afọ m Chief Samuel obiara nwa bụ eze Ejike ya wee chiwe ya wee ọzọ ka nsogbu okwu nke eziokwu n'obodo anyị nwere and n'agbanyeghị na nna m melie eke anya nka wee nachakwa wee jee iwe wee sị ka nnọchie onye n'ebe ahụ nọ wee soro wee na-ekwu ka o esi wee na-adị n'adị na-ekwu nke nne na wọkwe nọ ife eziokwu esi na ụlọ eziokwu ya mere m ji wee si na m emezu nke m etu esi emie mgbe wulugboo chie nyawa ọzọ etu esi echie mgbe wulugboo saa ile ka nwere ike wee na-ekwu eziokwu ma mkwu nke eziokwu ọzọ m abịa na be anyị ichiri from grandfather wee gbagote to nke afọ ọzọ m nwa akasị ụlọ ebe m na iyi ụlọ Nzekwesi wee banyezie na nke m nwanne malụ nwanne If any 100 carats, swagging up Poco, and when me 100%, fat a lip on my cassette. Chief priest the ball too much, and usually Jebana net. If I believe the measure, Katata DKG, I knock on one net gauge, just a solo boys if I get it. Yeah, a banji Bulego, spray cash, a combination nasal con chop, if any is in neighbor, one a jig, you will nasal. Yeah, let that show face. You get away, all in that. Let that show face. It's a low Africa, and I go up, on yes, on your level. Okay, back, but that's about accountable.